nwaanyị akụkọ ga-adịchaghị kiri a kedu ndị kụnyelụ gị akpụ n'anya ebe ị nọ kịta ejighị eji onye fụrụ gị ụma na-ejighị eji maka na akwa aka ekpe gị ụbụsọ ọbara ọbara eji m ife wee kpuchinata ya and vidio gị ụbụsọ cut and join. Aha m bụ Chisom Ọchị Abụtọ. onye lebe Ọmụ onye Ụmụlewe Amozu. kedu ihe jikọrọ gị na Gentle? Olee ihe relation gị na ya Maazị Gentle nwere? Gentle wụ my blood brother. Oo, nwanne a na-asị ka enyi ọma nwanne eji. Ọ nwanne m nwoke ka ọ wụ. Ịlụọla di? Alụọlakwanụ m di. Kọwara anyị otu Gentle si wụrụ nwanne gị. Nne m my dad she na-eji Gentle. That's my dad wụ nwa mụ akwa nwa nwara. Madam, So kedu ihe wụ ije gị na ndị amị nọ n'obi n'etiti, ndị amị Zumes na ndị otu edowere n'obi n'etiti, kedu ihe wụ ije gị na ha? Ọga Uchenna na ndị Ebube Agụ nọ na obi n'etiti. Ana m ere ọgwụ ebe ahụ. Yọta. Ọkwanụ ha gbabatara mgbe ha gbatara onye ọbụla gbachasịala obodo ahụ. Onye ọbụla gbaa ọsọ. Uchenna na ndị Ebube Agụ ahụ gbatara. Onye ọbụla gbaa ọsọ because of otu ha si egbu mmadụ na otu ha si eme mmadụ. Onye ọbụla gbaa ọsọ. Esokwana m na ndị gbara ọsọ ahụ. Mụ na di m mana emechazie ya kpọwa na fonu na ọwụ na mụ abata obodo ahụ again na ebe ọbụla ahụ m na a ga-edeclare m unwanted. Na a ga-edeclare m unwanted ebe ọbụla ahụrụ m na m ga-alọta. Mgbe ahụ ka m ji sị ya mụ na di m si eji ime ego anyị ga-eji were bido ọgwụ. Si ihe na anyị n'aka ọgwụ jos ebe 400,000 naira. Ya sị oke na ha emenụ na ọwụ na anyị lọtawa na ya ga-ebinye anyị ego ka anyị ji were zụọ ahịa. Mana ego ahụ o nyere anyị ya ọwụ n'ọntụse mbinye. O nyere ya ọntụse na mụ na ya dị na mma. Ọ dị na mma gị na ya abụọ. That is a friendship mụ na ya dị ezigbo mma. Ọ na-edina gị ka ọwụ. Yes. Mgbe na-aga n'ihu. Na-aga n'ihu. So anyị batazie mgbe anyị eweta dị ego anyị ga-aga bute dị ọgwụ tikwe na shop bidozie rewa ahịa. Ndị Ebube Agụ a na-abịakwa azụkwa anyị ọgwụ to the extent ha zụọ n'aka mụ na ha esewe okwu ma akpọ chairman obodo ahụ bịa akwụcha ya ọgụ chegwazie ha ihe ha na-akwụzi m ụgwọ monthly ọnwa agwụ ọgwụ niile ha na-azụ m ebe a n'aka ma ude ma ncha ihe niile n'aka ọnwa agwụ gọọmenti kwụzie ha ụgwọ ha akwụọ m ụgwọ. Ụfọdụkwa agaghị akwụ ha ekwerekwe m ike even nke a mụ na gị na-ekwu na ego nọ n'aka ha 608 something thousand ọgwụ ma provision ma cosmetics ha zụchara azụ akwụghị ha ụgwọ ya which Uchenna makwa nna complain ya to him. Ka ezi otu di gị si nwụ? Nke di m wụ na 2021 o nwere stroke. Ọ kwụrụ akwụ everywhere. Eburu ya laa Bini. Ebe ahụ ka a nọ treat gị ya adịtụ mma ịlọta. Mgbe ahụ a lọtara ya na-esokwa anyị na-abịa like ahịa ọ naghị eme ihe siri ike dịka dọkụ gwara anyị. Mụ nwa wụkwa na onye na-aga na-eme ihe ndị ma ịga Ọnịcha ma everything na-eme ya nwa etukwuruzie na shop. Mgbe obi bịara nyewe ya nsogbu buru ya gaa to if na Ọkigwe chekicha ihe gbasara obi ahụ. O nweghị ihe if letenwu ya sị m di m na ọ ṅụwa mmiri ahụ ka a nọ na-aṅụ. Obi ahụ bịa na ịkpọchikwa ya ege na nke so ndụ osu ebe anyị bi. Ndị bi ebe ahụ sị anyị gawa FMC. Anyị gawazi FMC ruo ebe a ha na-ekwu na o metụtala ya na kidney but na ọ ṅụwa mmiri enough water. Ịghọtara ya na-aṅụkwa mmiri ahụ emechazie ya ebelatakwa. Anyị birikwa otu anyị chebe na-azụkwa ahịa ọgwụ ahụ ma mụ ma ya ma Uchenna na-anọkwa steady. Olee jikọ gị na ọkụ ọkụkọ?
ekwekwa agbara m ya mmanụ mmanụ ogolo ka were agbara m ya mmanụ o butegara na pikọp a na-asụrụ ya na-astọọ ya agbara ya mmanụ na-astọọ ya. So in that process nke first one asụrụla ebupụla ya 20 something robbers fọrọ afọ asụchabe ọwa akụ enwebe and onye amụma na-ebute la mil. Mgbe eji bịa sụcha ya ebula ya yad bifo ọsọ ahụ bịa gbawa agbachazi ọsọ lọghachite. Mgbe a lọghachitere o si na ụmụ dike kpụwa m na egbuole ekwe ma etie mkpu sị gịnịkwa mgburu ekwe ya sị na ha gara wee kipi o chefuo fon ya na o nwere aha one man ọ kpọrọ daman bụ onye tụtara dị fon ka ọ gaziga ga weta ya na ndị ebube agụ a were gbaa ya. enyi iwu nwoke Uchenna enyi m nwoke na ndị ebube agụ a were gbaa ya ghọtara gbaa ya ya daa. ọkọwa enyi iwu nwoke gburu ọkụkọ ha niile gara ọrụ ha niile na-aga ọrụ steeti ọha. madam ihe na-akwụgharị na ebe niile na online na soshal midia na awụ na ekidnapụrụ gị ekidnapụ. Achọrọ m ka ị kọwara anyị otu gị n'ije si dị otu gị na-esi gaa. Abịara m ịgwa mba ụwa na onwenkwe gentleman ji emeka ọbụ kidnapụrụ mụ na ha ahụ ha anya berialụ di m ka m lọtara ime di berialụ mechazie ma abịa ka m clarify onwe m gbasara ihe gbasara mmanụ ekwe ahụ m soro ya before ya nwụọ nke mụnwa na-akwụghị ụgwọ ya. So onye ọbụla bịara na mba ụwa na-ekwu okwu na gentle nwanne m nwoke ọ mekọp na o kidnapụrụ m ọ na-eyi uzu m ọ na-eme nke a onye ahụ ashị ọ na-atụ aka anaghị aghọ ya. Ihe dị otu ahụ adịghị. Gentle my blood brother amụ na ya ahụbekwa n'anya since burial m lọtara. Mekọp ọ teela na ya hụkwara anya since ebe 2021 or 2020 onye ọbụla gbara ọsọ onweghị ihe dịka mekọp and gentle mana ụmụ ọrụ ya ịbịa kidnap ọmụ na-eyi uzu m na-akọ rọbish ha na-akọ soshal midia. O wee ezigbote ashị ha bụrụ ha ya ihe ebubo o wee ezigbote ebubo ka ọwụ so ihe m bịara ka nkili ya na ngwa nwaanyị gawa n'iru enweghị ihe na-agwa anyị na-aga n'iru. Abịara m ka m bịa gwa mba ụwa nke wee eziokwu. Uchenna na ndị ebube agụ ya ha chụpụrụ anyị n'obi n'etiti ma mma di m ha chụpụrụ anyị bikọs o teela o ji wee na-enye m nwa nsogbu ka mụ na ya yiwa ka o dina nwa mma ajụ. Mgbe ahụ ya werezi iwe ihe ahụ na-achụ ma mụ ma di m ma ọtụ ndị obi n'etiti nọ ya ha niile ma mgbe a chụchichara onye ukwu na onye nta ịghọtara. So ya alọghachitere ka na ha lọghachitere ọtụ se na ego adịzin ma ụta iche ebido asụ nwaanyị nwụ ya anata ha mụ na m lọtawa ka m bịa bido rewe ahịa ọgwụ a. M jụọ ya sị ego kwanụ na onweghị ego dịnụ ya sị ya ga-eweta ego were mepe tiri m n'ahịa were mepee ya ka m nwee ike anyị bidokweziwa ahịa ọgwụ anyị mụ na di m. Ọ bụ otu mụ na di m si were lọta obi n'etiti ịghọtara. Since ahụ kwa na o mere m ihe ahụ akwụghachikwana m edo ụgwọ mụ na ya na-anyịkwa na ọ na-edinekwana m. Ọ bụ otu o si were mee abịa m ka m clarify ụmụ ụwa ya gala ebo ya ụmụnne anyị na ọwụ ha nwa kidnap ma ọhịa nwa ihe niile ewu even this condition nọ na ọya nwa tiri m ihe ọya nwa ya gara aga achịga ndị na-enweghị ihe ha mere aka ụwa. M ga-enye 22 million naira 2 million naira before ma bịa bido ha kwa ahịa m. So ya mekwenụ m ji were dị mbụ n'ọkwa ebe m gara berial ọwụ na ọwụ ụmụnne anyị ji mụ ma ọ bụ na ọ nwere onye ji mụ onwe onye ji m eji m ụdị ego ahụ kama ọ ga-achụwa m gbufuo m di m anwụọla onwe onye mụ na ya kwụ
ka m nwee ike dị ndụ zụọ ruru ụmụaka taa, kama ọ ga-achụwa m n'ihi ike ma ọ n'ihi gịnị gbufuo m. Onye matara m ji were n'ọkwa, onye sịkwa ka m bịa bụ mba ụwa, eji m ụdị ego ahụ m ga-akwụghachi ya. And o nwere okwu mụ na ya sịrị the whole obi n'etiti ma n'abalị anyị sịrị ezigbote okwu to the extent ọ na-enye m voice note na-agụ m ikwu ma ihe ọ ga-emere m na ọkwa m sị nwere onye ụmụahịa mụ na ya dị na mma oka nke a na ọ dịkọwa onye ahụ na ọ na-eko m na ọ dịkọwa onye ahụ ọ na-ebu m isi na onwe ụdị mkparị ọ na-ada akparị m, ọ dịka onye ejizi eji. Biko onye nkwo bịawa ka mba ụwa unu nụrụ ya nyere m aka. M bịakwara ka m chetakwara mba ụwa ọ na ha arịọkwarala m lọghachite na next year na ya ga-akpọ m gaa obodo oyibo, ya ga-akpọ m apụ mee travel, ya kpọrọ m mee travel, ebozie ya na ọwụ ụmụnne anyị kidnapụrụ m ma ọ na ọha mere m nke a ma nke a weli ọwụ ya nwa na-eme ihe niile a. Ha sịkwanụ na ọwachi mee tiri ha voice note, tiri ha evidence, ha niile eji anya ha hụrụ. Ọhịa nsị ka m bịa mee ka unu were mara.